Oh. Eh? Elekwe njikwa ihe elekwe ihe ji this man kwanụ, biko kwanụ. Kemgbe m nọ na anwụ, anwụ amakachala m ụbụrụ isi. Eledo ihe otu nwoke nke aba, biko. Chukwu, akpọọ ya. Akpọọla m ya kemgbe, m kpọọ ya, ya aza. Hello? Hello? Elekwene gị, anwụ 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 amaṅala m ụbụrụ isi nga. Elekwene ebe ị nọ? Abịawala m, abịawala m, biko chem chem chem, wait me, I'm in the way coming. Eh? Kwa kemgbe m chewere ihe a na ị bịawala, bịawakwa na abịawa, bịakwa na abịawa. Anwụ ama anwụ, ezigbote anwụ nọ nga m na-echega gị kemgbe. Anwụ anwụ ọma anaghị ọma ma moto ọma gaga ọwụ ụtọ na ama m ihe ọma ada abịa anyhow. Ihe dị ihe ihe mma rie gị ego, ihe dị mma rie gị ego, so ihe ọwụla anwụ ọwụla mara gị for my sake, ọ wụ ezigbote anwụ. Abịawala m, abịawala m. Okay. Na nwoke a dị too much. Mgbe nwoke demere m n'anwụ kemgbe ehihie. Hey! Wee wee m. Idowa na elekwana otu isi emege m like this, eh? Idowa, lekwe kemgbe idomere m ihe a n'anwụ, anwụ akụzasị m ụbụrụ isi. Wee wee m. Afụ m widowa, afụ m, afụ m widowa m. Wee wee m. Widowa m. Widow m. Widowa m. Widow m. Widowa. Hey! Ị mara mma. Afụdịla m. Iwe nọ m n'obi kamgbe, mana ozugbo m hụrụ ihu gị n'olu gị na phone call, iwe m niile eme disappearance. Gịnịkwa mere iji dowe m n'anwụ kemgbe? Ọkwa nwunye m onye ara, ọkwa ma gị onye oshi na ama Chineke ga-akpọ ọkụ. Ndị mmụọ vọrịkwa ya. Ọ gbọrịala anya n'azụ. Chineke gbuokwa ya nga ọza ma gị. Ọ gbọrịala anya n'azụ. Maka ihe m da-agwa ya. Ewela iwe o, don't be annoyance. How? Abịa m na-akpọ ndazi si lenu ụdị anwụ gị dowe nnọọ ehu ewu ndị awa gị m nọrọ nga anwụ ama amaghị m ụbụrụ isi. Wee nwere egwu agụrụsị mmiri mara m ebe m na-eso wiwi, anwụ mara gị ebe ị na-eche wiwi, anwụ mara gị, ọ mara gị mana o wuteghị m ebe ị na-eche wiwi wiwi, chere m, aghala m. Window m, window m. Window Chineke ji wee gọzie m. Agwara m gị this year wu 2024. Yes. Aga m na-akpapụtara gị ọnụ isi. Last year I was stingy enough to you. This year I lose my shackles of stinginess. Ihe nwụ nwoke ga-akpasapụ aka. Ị ga na-asị kpasapụ, kpapụta ya ka o si. Kpapụta ya ka o si. Na-akpapụtara ya window a ka ọ na-esi. Chineke nna nna. Ọ mụnwa bụ ijele egwu agụrụ ijele pụta, mmanwụ ndị ọzọ ga-echere ugodu ijele pụta. Apụtala m, all other windows na line up to you. Back to sender, ha gawa ebe ha nọ. Ịma ee, o nwere ụbọchị m pụtara n'ụzọ, ha na-agụ egwu ahụ ijele pụta, ihe otu m chere kashịrị mere ijele pụta ndị anụ bụ na ọba na ijele kacha ijele. You shake ore mi. Shake where you. Shake, shake, shake. Na m shake ahụ Shake, again. shake, shake. Ha mara onye m dobere n'akụkụ. Yes. Ha mara onye na-eme. Anụ nkanka mpi. Anụ nkanka Ha mara mpi. onye m nwere. Odogwu ije aba. M ji aba mba. Odogwu ije aba. Kila wee nwetụ. Ọ bụ ihe mgbu. Ọdọ nkọ ọdọ nkọ. Widow mụ. Ogbu onye mgbe ndụ na-atọ ya Awụ ụtọ. nwanne m. Gịnị m the day life sweet me. Ọ tụọ ọwụ. Ọ bụ ihe ọwụ ka I love you. Thank you. I love you. My widower. Chineke nna, ihe awụ first hug of the year. Hey. First hug of the Maka year. kemgbe this year, ma gị atụtụrụ gị kechie gị. O kechikwana ma gị ọhụrụ. Enemy of progress. Ma gị ọhụrụ ụzọ n'ite ofe niile tụ ka na-agha dị ma gị agbadie ya wee sị ashiwe na eshigbuole m ya. Shigbuole na ife na ịmara ka ikpeazụ m shige mmiri n'ọkụ na m were maka m were like. Pojula aga ya. Instead of itigo otu, m were atọ anọ. Ọ na-akwụkwọ ọchị o. Erie. Irie ya ka irie ya. Ịwọla amụsụ, riwe amụsụ. Mba, asị m sị otu i siri rie magị, magị ekwesịghị irie ka amụsụ ripịa na ndụ gị, gị nwere wee ọ dị ngwa ịga. Ebe ị gara isi n'ebe. Mba, anyị si otu a nọkwa, anyị ga-agbanụ bike. Bike kwa n'ụkọ ego m. Ele ihe na-agbara bike for bike aga aga, ele ihe na-agba bike n'ụkụta agba n'ihi ihe m ihe kwesịrị iji ụkwụ aga ụkwụ. When you stroke. Legodo legodo nnọọ hit mege m ga-esi ma anyị gbawa anyị gwụrụ. Ebe m kpọ ga-agaji ugbu a m ga na-aracha aka m dịka nga te gị rie ihe na-eriri agaba ịga ahụ bank bank kịtọ bike ọ gị atọcha ụtọ ihe bụ ije gị na-aga m na-aga iji ụkwụ aga ije na-eme ahụ sie nwaanyị ike sie nwoke. Anwụ enweghị ihe ọwa ihe anyị wụ ụmụ anwụ eji ụkwụ ya isi ebe anyị nwere apịa apịa mgbe anyị ga-esi ebe pịa. Anyị ga-ajọ sị n'ọrịgoro otu bike na fere na ma anyị eruo nga anyị na-aga. Ndị bike n'ọkụ ọnụ kamgbe fuel rere bike adịwa n'ahụ 200 ọkwa 1000 and up. Economic ka imege ihe. Ọ bụrụ economic ego a m were etigwa aga n'ego ihe ị ga-eri gị rie shasha. Okay na aghọta. Move after. Ihe ije nụkwa ịmụ n'ụta anyị ga-esi abịa, ị ga na-agara onwe gị, mụ nwa na-agakwa n'onwe m. Anyị gịda agakọ ya ọnụ ka ndị mmadụ gị daa hụ na m. Mba mba mba, ihe awụ n'ụzọ ka anyị gaje mbịakete gị nso. E nwere ka ọ ga-adị ma ndị mmadụ hụ ya. Are you not proud of me? Ọ bụrụ sị adịghị m proud of you. Ịma na nwunye m kama o gbukwa na m. Ọ na-egbu gị mụ na ụmụ widow ka nwere ntị chụga gị ọsọ. Ewu widow mụ na onwe m nwunye m ka dị ndụ. Ihe na-ezu na awụ oshi dị. So ị kwesịrị ịdị na-eme ọwụ ndị na-amadị ihe ndị ha na-ezuru ihe mmadụ ha na-eme gị ahụ n'anya ọrịdị mma. E nwere onye hụ gị anyị ma gị ọnọ nga. Ndị mmadụ nwere ike nwaanyị dị wall have eye. Tụsị ị ga na-agara onwe gị mee ka ọ dị mụ na gị ụkwụ o na-aga m na-aga. Ekwe m ị ga-ejide m aka anyị abụọ na-aga. Anyị ga na-esho ndị love anyị nwere lọvụrụ mma love ọgụ ọnwụ ike ije maka nke igbe otu ndị love abụọ na-eshi aka ije ọnwụ ịpụta na m nọ n'ihu gị anọ n'azụ gị atụ azụ mba. Ị ga-adị proud of your widower and your widow. Otu a na-eshi eme. M ga-ejide m aka jidenụ m aka ka anyị gaa. Emewela ihe ị na-eme. Be proud of me. Be proud of your widow. All this I didn't proud of you. Oh, Jonathan, maka ịgbasara m ezinụlọ. So, ya bịa wuri ya mgbe ahụ Kraịst bịa welite aka. Chief! Na-akpọ gị na anyị na-aga. Iburu agụ. Iluwere nwaanyị ọzọ. Ka ọ side chick. Ma gị nọkwa n'ụlọ, ọ nọ n'ụzọ na-abịa ugbu. Ma gị nọ n'ite ofe nne gị. Ma gị nọ n'ite ofe nne gị ụmụ amụsụ. Ụmụ okorobịa ibe gị ụnụ gbaa na-agba mbọ otu ha ga-esi kpata ego nyere nne na nna ha aka. Ihe na-aga etu oge ngama gị nọ na ngama gị na-anọdụ. Ogiri ga-akwụpụ gị ọchị. Egbe elu gbagbukwa ego. Enemy of progress. Ụdọta ọ gaje nkwere nkwere. Imagine. Biko bịa ahịa ọrịa anyị gawa ahịa anyị gaga nye m aka gị. Aja ọcha jikwe gị ọnụ. Let's go my widow. Hapụ ndị ha wee enemy of progress. I like him. Eleka nwa mgbe ihe ma ime na-ekele gị ma gị ọnọkwa ele ihe eji echetara mma gị ele ihe gbasara gị gbasa iwe onye ketara. Nna ike gwụkwara nwụ. Hapụ ya biko bịa ka anyị gaa. Kamgbe anyị guzokwa ekwu okwu hụ dị ozugbo ozugbo a na-ewerela aka m etinye nga dị oke mma pịa m gị cheta ajụjụ ma gị ị na-ajụkwa m ajụjụ ma gị kwụpụkwa ezinụlọ ụlọ ọchụ. Arawakwanụ ozu olenu. Adị m ala ka ụmụazị na-ada amata ihe. Ọ ndị iberibe hapụ ha. Ọ bụ na ma gị. Ndị mmadụ hapụ na ọ gawana. Ya bịa buru ya. Ndị mmadụ enwe empty land. Empty. Years old man. This man, 70 years old man. Akpa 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 mamịrị gbapụ okwe gị gbapụ okwe gị ka nga ka nga otuto gbasi. Ị na-anyụkwa mamịrị utu kelie ekwe gị eketu. Anụ ọzọ mamịrị mamịrị kpawara gị ebe ọ kpawara gị ọ kpawara gị ọ kpawara gị. Enweghị nke ọzọ ị hụrụ ị ga-adrọpụ ị ga-adrọpụ ị ga-adrọpụ destiny gị. Ya wụrụ nga mụ na client m guzo. M nọ na-egosi ya ala. Ka ị bịara nga abịa bịa bịa hụtụrụ m fruit. Hapụtala ihe ọla mkpọrọgwụ iwe nọ m n'obi anything ọla m vọmitiri kpọgọ gburu ya na ọwụ ihe iwu ma ọ bụ ya ma ọ dị ọwụ ihe iwu adị m ala ka ụmụazị na-akparị mmadụ itu ọdịna nwadị nke ọzọ ịhụ na ị ga-egbu na ndụ abatụ ya wụ nga gị bịa gawụ dala ili gị ha ndụ gbala ili gị gburugburu ụmụazị ibe gị moto aga na field aga na roundabout ebe arụ na estate n'ebe nze home nwere estate ha zụọ ala na nke nze home arụ ya roundabout ha bịa ha gbakpọọ na compound ha. Ihe bịara nga abịa gbaa ili nna gị gburugburu gbaa m gburugburu ya ka nwode anyị round ị na-aga anyị round awụmala ili ozi beta ma like iwe nọ m n'obi Obi adịkwa m maka ịkpọga m client I'm not happy about hapụtala ihe ọ na mkpụrụ gị ga-ewe ya. Ị bịara nga pịa nga uche ekele ego ketụ eketụ nke aka ị nọdịdị ya ịwụ nwoke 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 fire brigade. Gị na-efesasị m nsị onye Efesọs. Ị ga-anyụgide mamịrị dị si agwụ. I no go gree for you o. Ekwukwela ekwe, no gree for anybody. Mamịrị na-enyere taa otu ka ị ga-anyụgide mamịrị otu dị si agwụ maka anyụgide dị mamịrị otu enye ọbara gị kpọm onye ochie. Ehe. Osi ka enye ahịa ọla wụ mmiri na ntụkọ ọbara ka ị ga na-anyụ. Naanị mamịrị mmadụ nyere ka iji eso aka ala. Onye ọkwa nsukwenụ gị ohi ga-eme. Ọ bụ mgbe onye ọ n'ọbara ka m ga-esi aka. Ọ mgbe onye ọ na placenta, mgbe onye ọ na-eriri afọ ya nyụpụta ego ya, ọ mgbe m ga-esi. Ụmụazị ugbu a ha nwedị respect ebe ega nọ. Hapụwakwanụ, harawa nke ahụ aga. Ala niile efuru ufu. Agụrụ jikwere mụnwa na onwe m. Leke mgbe m nọ na-anwụ anwụ na-amụ. Agụrụ ka m aka agụrụ ekwu kedu agụ m ga-akarị akarị. Ngwa harawanụ, let's go kwanụ. Ewewela iwe. Let's go. Hapụ ụmụ iriri ụmụaka ndị ama ha nga. Bịa ịpụ adịm adịm adịm. Okay. Ele ebe anyị ga-abụ. Okay, anyị nwere isiokwu bịa na anyị gaba bike ọnwa. Bike ọ bike bagbuo babara bakwa onye ọ bịa ma bịa anyị were ụkwụ. Bịa ma ejide gị aka. Agụrụ ejide m, agụrụ ejide m. Ihe bagasị mkpa ya dịsị ka o nweziri ihe ọzọ ibu n'obi. Ọ na anụmanụ na-anyụrụ nga ka o nwere ihe ọzọ. Let's go. Oya. Ewute aka. Otu ka mkpọ ga-apụga mkpara akwụkwọ fefe udele fefe a na-anwajega m ọnwụnwa alawala m.